ego onye osi nga esizina Nwawelugo na-ekwu onye osu imi esizina onye nwelu ndidi nọ na-agbata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe ahụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịlị onye nọzi ọna ije Prince Sam Uche Okafọ Nwawelugo ebulugo egwu ọyọ Echidime onye mụ ife chi ga-abụnụ echi ebuka onye mụ ife chi ga-abụ amamife chi ga-abụ onye ga-ekwu obi chukwu na chukwu kelu ụwa bịago na chukwu ekesigo ụwa wee chọọ ya mma anya ukwu na okoticha ọkụ m ụwa ji wee bịa jide ụwa mebisi ya obodo wee ghasasị ya Ifechukwu delu n'oge elu n'anya ka onye na-enweghị ego na-ebe onye nwere ego na-ebe na ya mụrụ nwa ma ncha ego kalili akali onye ka gị na ya ga-ebi onye ga-elizi ego gị onye ga-elizi akụ gị enuwe ozulu onye ka ụwa ya kasị mma chelu n'oge chukwu n'ife ụwa ga-atụghalili akụ gị dị n'aka chukwu oyi m chelu oge chukwunu oge nke gị na-abịa welu ndidi bili onye nwelu ndidi nọ ga-amụta nwa ịma na tinwe ogbenye n'ọdị alarụla egwu chukwu nyere m mgbe m nọ n'afọ nne m ya ka ndị ilo na-akwalụ chukwu na-agọzi akala aka onye ọbụla ji wee bịa ka ọ bụ mụ na-eme ka ọ bụ mụ na-eke ife si na chi ụba si na chi ego ụwa na-esibe chukwu onye me n'ụwa n'ike ụbọchị amụlụ onye ka chukwu kwulu ife ọ ga-abụ onye azọ n'ụwa zọ ka anyị chele oge chukwu onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nga esizina Nwawelugo na-ekwu onye osu imi esizina onye nwelu ndidi nọ na-akpata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe ahụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịlị onye nọzi ọna
nji wee bịa aka dị ekpuchi ọnwa na onye chi mere eze ga-echi eze n'osi na chi eze n'osi na chukwu onye ọbụla gbaba mbọ na ọgbalị mbọ ga-akpata ego unu anụgo n'ife onye kọlụ ụkọ geli chukwu na-agọzi nwa ogbenye n'ife ọ na-eme ọlụ onye na-alụnụ ya ka chukwu na-agọzi onye nwelu ndidi ya na-eli azụ mmiri ka anyị welu ndidi sobe ijenu ije uwe sika ije uwe sika ije uwe sika ije ụwa dị ogbu ije n'ụwa bagha onye nwelu ndidi na ọ ga-akpata ego nụ onye nwelu ndidi na ọ ga-adị nnekwu ego dị anyị iwe bịa ego ga-adị anyị ana ifeọma na-agụrụ agụ ogwu nna m gwale mụ osi m welu ndidi emesi ọgadị mmanụ na chichi ekwugo n'ife dị ọkụ gaji onyinu onye achụ n'ụwa n'ike onye achụ n'ụwa n'ike onye ndidi mesie na ọ ga-enwe ndụ onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nga ezizi na onye nwelu ndidi nọ na-akpata ego onye ndidi mesie na ọ ga-enwe aṅụle ndidi amaka chelu n'oge chukwu onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri ụwa bụ ọlịlị onye nọzi ọna aga m n'obodo mụ ka nnaba obodo mụ amansi ka nseje ka nje zute odogwu ndị na-enyela obodo aka odogwu na-adị mma ka ọ dị n'obodo chief eziokwu bụ ndụ 1 na amansi kingdom chukwu kelu uwe bụ n'igo gị enunu maka na akị na-enyelu ụmụ ogbenye n'ọkalịla akalị chifu eziokwu bụ ndụ n'ịga adịla anyị onye osi nga esizina onye osi mi unu rapụ chifu ka obili na onye chi mele eze na ọbụ ya ga-echinu ụba si na chi ọgaranya na-esi na chi ije na chief abụgolo odogwu obodo ji bili ndị ọ na-enyela aka n'obodo na fabala ụba onye bụla ebugo onye ka a na-ekwuzi maka ya Honorable Cosmas Ikechukwu Okonkwo Chief eziokwu bụ ndụ 1 na Amansi Kingdom ụgbọ ọnụ okwu ọbụla ọba alụsị omume na ngene na Amansi Kingdom ochendo ụmụ ogbenye na Amansi Kingdom maka na ọgaranya gị si n'akala aka gị akụ gị si na chi gị na ndị odozi akụ gị nọ Chief Mrs. Justin Okonkwo nwaanyị manara ibe ya nke izizi na Amansi Kingdom ya na oche eze nwaanyị Chief Mrs. Obianuju Okonkwo ịdị ka chọrọ ụmụ nwaanyị niile na Amansi Kingdom unu ji
ji ofu obi wee bili ije oji nke ya omeniso bulodogwu Nwachukwu ji n'oge wee gọzi owebata ego oyibo mụchaselunigade ndị na-enyela aka n'obodo na fabalụba Chukwu ga-akwụ ụgwọ ọrụ dịka omume onye si dị ifeọmụ ị na-emela anyị ka Chukwu ji gọzie gị n'odogwu ọ bụrụ oge onye ra na-ede ọ bụ ife onye na-emela obodo ka obodo na-afụnụ jide ka iji na ị na-eme ọfụma onye ka a na-ekwuzi maka ya Honorable Mr. Daniel Ifeanyi Chukwu Okafor oji nke ya eme na Amansi Kingdom eze omeọgọ n'okpukpe aka nnukwu na Amansi Kingdom gị na odozi akụ gị nụ Honorable Mrs. Mary Amaka Okafor Morning Star ụmụ nwanyị niile na Amansi Kingdom ezi nwanyị mala obi dị ya onye nwelu ndidi na ọ ga-akpata ego afọ ka anyị na-agbazinụ ọrụ obodo niile onye nwelu ntị ọnụlụ ije n'ụwa si n'aka alaka nne na nna ji wee bi n'elu ụwa mkpụrụ ọbụ na nne na nna kụlụ ka ụmụ ya ga-aghọlụ ndị kọlụ ji ka ụmụ fa ga-egwulu ji ndị kọlụ ede ka ụmụ fa ga-aghọlụ ede nke onye zakọlụ ka ụmụ fa ga-egbonu aja nọ n'ụlọ onumu kaneli m Honorable Mr. Chigozie Okafor ebe Amansi Kingdom Chairman Morning Star Friends Club Amansi Chapter Honorable Rep Councilor Oka North Local Government na Anambra State nke Nigeria ọkwa gị si m ụka n'elu dị ezi oyi gị nọ Honorable John Nwokoye Onowu Achala niile Honorable Representative Oka North Local Government na Anambra State House of Assembly Imo Money nwa bụla ebugo na-akpata ego onye osi nke esizina Nwawelugo na-ekwu onye osu imi esizina onye nwelu ndidi nọ na-akpata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwa amụle ndidi amaka chelu n'oge Chukwu uwe bụ olile onye nọzi ọna